Ndị Igbo anyị awụcha ọzọ anyị na akụkọ iri gbara n'elu n'ụbọchị nke taa. Nke iri, ndị uwe ojii nọ na Ogun steeti ejidego Segun Taiwo maka ọnwụ iko ya nwaanyị bụ Abimbola Olushola, bụ onye nke ebutere ozu ya n'ụsọ, ma Segun mere ka ọha na eze mata na ọ bụ ụjọ mere o ji buru ozu nwaanyị a gadosa n'ụsọ. Ọ gara n'ihu mee ka anyị mata na nwaanyị a nọrọ be ya nwụọ mgbe ha abụọ mechara ihe a na-eji ezu ike na-agwụ ike. Ọ bụkwazi mgbe aka ya bụ nwaanyị nwụrụ, kama na ọ bụ ụjọ mere o ji buru ozu ya bụ nwaanyị gadobe ya n'akụkụ ọhịa. Nke itoolu, ndị Economic and Financial Crimes Commission bụ nke a na-akpọ EFCC n'aha ịchafụ etinyegoro onye isi penshọn mgbe gara aga anya maka nrụrụ aka nakwazi iri ego nke edowere ọha na eze. Enyopụrụ ọtụtụ ihe ndị nke o nwere na mba Dubai dịka ụgbọala ruru 50 nakwazi ọtụtụ ihe ndị ọzọ ekwuru na ọ bụ ego ọha na eze ka o jiri wee zụọ nya bụ ihe. Nke asatọ, ndị agha Boko Haram awakpola ogige ndị amị dị na Tamsukawa nke dị na Kaga Local Government Borno State. Ọ bụ ebe a ka ha na ndị amị nọrọ were kwarịta mgbọ lụrụ ofu nkeji awa a jiri wee kwa anya bụ mgbọ, ma mgbe ozi a ji eru anyị aka o nwebeghị ọnụọgụgụ ndị akpọrọ aha na ọ bụ ha nwụrụ na anya bụ nkwarịta mgbọ nke ndị amị obodo anyị na ndị agha Boko Haram. Nke asaa, Victor Ikpeba amanyego ọnụ na otu egwuregwu Manchester United. O mere ka ụwa niile mata na Cristiano Ronaldo enweghị oke uru ọ bara ndị Manchester United. Maka nke a na o kwesịrị ka edosa ya n'ụsọ ka ụmụaka ndị ike ka dị ịchụ bọọlụ ọsọ nwee ike ga-gba anya bụ bọọlụ, maka na Cristiano Ronaldo anaghịzi enwe ike achụ bọọlụ ọsọ ma ọ bụ na anara ha bọọlụ. Nke isii, ndị unknown gọọmenti atọrọla mmadụ 3 na Ogun steeti ma kwuo na ezinụlọ ndị a ga-enye ha ego ruru 10 million naira, ọgwụ ike codeine, igbo, mmiri ọṅụṅụ nakwa nri tupu ndị a ha tọrọ ga-enwere onwe ha. Nke ise, ASP Dungu Sabudu Karim ekwuola na ndị uwe ojii egidego mmadụ 2 lụrụ ọgụ ma were mma bepụ onwe ha aka na Dapchi Local Government n'ime Damaturu steeti. Nke anọ, ịta amụ n'ike asọghị nsị ntaba gị n'isi agaghị m asọ. Otu nwaanyị ewere n'iwe gaa kurie ngwongwo ọyị ya nwoke jiri biri n'ụlọ maka na o jidere ya na nwaanyị ọzọ. Nke a mere enyi ya nwoke ahụ jiri were tie ya eti ma werekwazie akọrọngwa playa wee kpapụ ya eze abụọ n'ọnụ. O jiri iwe mee nke a ka ọ bụrụ na ụgwọ anana. Nke atọ, onye isi otu Super Eagles onye nke akpọrọ Janet Raw ekwuola na obi adịghị ya mma maka ọmalịcha nwatakịrị nwa ikolobịa obodo anyị ahụ onye nke na-agbara Bayern Munich bọọlụ dịka o siri hapụ Naijiria wee gaa họrọ ịnọchi anya Germany na asọmpi egwuregwu bọọlụ. Ọ gara n'ihu mee ka gọọmenti anyị mata na ọ bụrụ na ha na-eme ihe kwesịrị ha ga-eme ma ndị NFL na ụdị akụkọ dị otu a ekwesịghị na-abịa n'obodo anyị bụ Naijiria. Ọ gara n'ihu mee ka anyị matakwa na ọ bụrụ na NFF ahazie otu egwuregwu Super Eagles dịka o si dị na mba ndị ọzọ, na ọ bụ ihe ọṅụ nyere onye ọbụla ije nọchite obodo ya na asọmpi egwuregwu bọọlụ. Nke abụọ, Daddy Freeze ekwuola na iwe anaghị ewe ya dịka ọtụtụ ndị pastọ Naijiria ji enwe nnukwu ego karịa ndị na-azụ ahịa na ndị na-arụkwazi ọrụ gọọmenti, kama o kwuru na ihe bụ iwe ya bụ na ị gaa na ọtụtụ ụlọ ụka ndị a ndị onye isi ha nwere ego karịrị akarị, na ụfọdụ maọbụ na ọtụtụ ndị na-ekpe na ya bụ ụlọ ụka bụ ndị dara ogbenye mgbegiri, na ọ bụ ebe a bụ ebe nke iwe na-ewe ya. Nke mbụ n'akụkọ iri gbara n'elu n'ụbọchị nke tata, Chibụzọ Nelson Azubike bụ onye nke ejiri Fino wee mara esipụtego ọmalịcha egwu ọzọ nke ọ kpọrọ Do You Wrong, bụkwazị nke enyi ya nwoke Olamide nọkwazị n'ime nyawa egwu. Igbo ndị ọma na-ege ntị, ọ ga-amasị m ka ị were ngwa ngwa gaa gee egwu a ma kirie nyaba egwu ka ị mara ihe nwanne anyị nwoke kọrọ na nyaba egwu. Igbo ndị ọma, ọkwa ebe a ka anyị ga-achịkọta ya n'akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke tata. Ana m asị unu ndị Igbo esokwana na ndị ọnya enyi ozu. Chetakwa na ọ ka bụlisi iche oku ka ị na-anụ onye n'elu ụlọ mgbasa ozi isi mbido telivishọn. Ga-emesịanụ.